ana m arụ ọrụ na entertainment sector n'oge a ọ bụ oge na-ara ahụ maka na ebe m na-arụ wụ one of the sectors na creative industry nke na-enye aka awulite obodo maka nakwa ihe gbasara akụnụba obodo Nigeria. Ọ na-eso awulite ya. M na-etinye shows, m na-host shows nke m chere na m ga-eweta ọtụtụ enyemaka na ihe gbasara tourism maka na mgbe ọbụla anyị nwere season dịka December ị ga-ahụta ọtụtụ ndị mmadụ na-eshi obodo dị iche iche na-abịa ndị na-abịa ka ha ma otu entertainment si dị n'obodo Nigeria na ihe gbasara geopolitical zone Nigeria. Anyị na-agbalịsikwa ike ịhụ na anyị wulitere entertainment. Ị ga-ahụkwa ndị ọzọ si obodo ọzọ na-abụghị Nigeria wụ nwa afọ Nigeria na-abata na adịkwa obi na ha adịkwa ha mma na ihe anyị na-emegasị n'obodo anyị bụ Nigeria. Anyị na-eche dịka anyị na-emekwa anyị na-achọ ka anyị na-agbatakwa ego maka na ha bụ nke dị oke mkpa. Otu n'ihe na-ara ahụ na ọrụ anyị awụ funding iji ego iji akwalite ọ bụghị naanị indọstrị ndị ọzọ ụkwa ndị na-enweta ofu challenge a na ihe gbasara funding mana gọọmenti mana private sector mana ọtụtụ dị iche iche inweta funding ndị ga-akwalite gị ọ bụ ihe na-ara ahụ n'obodo anyị Nigeria. Na n'oge nso a corporate bodies na ọtụtụ ndị mmadụ dị iche iche apụtala ka ha wepụta ụzọ ha ga-esi akwalite ndị mmadụ na ihe ha na-eme na ihe gbasara akara aka azụmahịa na ihe ndị ọzọ dị iche iche iji hụ na emere ka fund ya dị available. Even gọọmenti kwesịrị ileba anya na ihe a welata ya na the grassroots ka o wike dị mma. Ị ga-ahụkwa ọtụtụ akara aka dị iche iche bụkwa nke na-ara ahụ ịhụ na a na-akwalite ha ugbu a maka na ha enweghị onye na-akwalite ha bụ nke akpọrọ funding da dịka ishutu musical videos, irekọdụ egwu, music promotion na ihe ndị ọzọ dị iche iche. Ịbụrụkwa onye na-abụghị onye na-agụ egwu, ọ bụrụ na iwu onye na-agụ egwu iwu isaini organization na-eburu ibu bụ ndị na-enye mmadụ aka organization nwe ego ugboro ego ha ji akwalite mmadụ. Ọ bụrụ na imitigi ndị ahụ ya bụ na ị ga-enwe ezigbo nsogbu na ihe gbasara otu isi eme. Ekwenyere m na Nigerian youth ga-agbalị ọfụma ga-eweta ihe akpọrọ revolution na gọọmenti iji hụ na akwụsịrị ihe ndị ọjọọ na ọchịchị Nigeria maka na ọ bụ ihe ekwesị ime iji hụ na obodo anyị bụ Nigeria bụ nke gara nke ọma. Onye ọbụla nwere part ọ na-eplay iji hụ na obodo anyị gara n'iru ma iwetakwa mgbanwe a chọrọ n'obodo anyị. Elota ga-eche eme ya dịka ndị ntorobịa Nigeria. Ihe ọbụla ị na-eme na Nigeria, any party na-eplay na Nigeria nwere ụzọ o si enyere obodo anyị Nigeria aka. A sị na a na-agbanwe ọwụ na m chọrọ inweta mgbanwe n'obodo anyị bụ Nigeria a ga-ebido n'onwe m. Ọwụ na m chọrọ ịgbanwe Nigeria a ga-ebido n'ọmụmụ onwe m n'ebe a. Ya wụ na a ga-amata ụzọ ha ga-esi mee ka mgbanwe a bụrụ ihe ga-abatanụ dịkwanụ mma na ọwụ mgbanwe ga-awụ nke ga-awụzi nke dị ọjọọ. Nigeria m chọrọ ịhụrụ awụghị Nigeria nke anyị bi n'ime ya ugbu a. Nigeria m chọrọ ịhụ Nigeria ebe ihe niile na-arụ ọrụ ọfụma, ihe niile na-aga ọfụma, mmiri dị ọcha, ụlọ ọgwụ, ezigbo ụzọ, basic amenities, ihe ndị kwesịrị ndị mmadụ ji obibi ndụ. Ọ ihe anyị chọrọ. Ndị ọchịchị anyị enwe ụbụrụ asọ ya n'okwu bekee asị na ha nwee sense edu ndị ha na-achị. Aha m bụ Donnett. Abụ m administrative leader na PR officer maka Sony Music Entertainment for Africa. Abụ m chim ebe ndị ntorobịa Nigeria nọ.